obodo anụgo nugi obodo anụgo nugi obodo anụgo nugi ifi na-eme ka eji n'onu gị Alahnkash obodo anụgo nugi obodo anụgo nugi obodo anụgo nugi ifi na-eme ka eji n'onu gị Alahnkash million money obodo anụgo nugi o ọkwa ife odegwu na-eme ka eji adụ onu ya Alahnkash n'Igbo odegwu ọkwa ife ọmụ ị na-eme ka eji ito ego akwa enwe ebe nke izizi na Tọki na nna gị mụlụ odegwu na nna gị mụlụ odegwu o wee kpọọ gị Kisili Nnamdi o wee kee ọ bụrụ na Ebonyi steeti o n'izu ahụ ifiọm ga mụlụ odegwu mbọsị amụlụ gị kedele ife ga-abụ Kisili njele akwụkwọ n'azụ ọgba Community Primary School nke dị n'Ufiọm n'Abakaliki ngwa ngwa ọ gụsịrị Owejebe Secondary School nke dị n'Ebonyi steeti Unamalite Apostle College n'Abakaliki n'ebe ahụ ka ọ gụrụ akwụkwọ mgbe niile ọ na-agụ akwụkwọ first ka ọ na-agba Kisili Nnamdi Nweke first ka ị na-agba ebe ahụ ka o mechiri akwụkwọ o wee jebe mahadum ọkwanye bụ kosleb n'ife niile ọ gụrụ mahadum Alahnkash na-ịmụ akwụkwọ Alahnkash na-ịmụ akwụkwọ Alahnkash na-ịmụ akwụkwọ ngwa ngwa ọ gụsịrị akwụkwọ o bido wee chọba akala aka ya ọ sị ka ọ chọba akala aka ya n'oge mana ya bụ nwata o jiri okwukwe wee jebe maka ọnwa Chukwu ya agọzi ya oyi o mere izu na o mere ọnwa Chukwu wee gọzie ya Alahnkash wee febe n'elu wee fejebe obodo dị iche iche from UK to Dublin from Dublin to Turkey ebe ọ na-achụ ego nwata tara afụfụ ya ka eji na-esi anya wee shie ya o akụ enwe ebe na Turkey akụ enwe ebe na Turkey akụ enwe ebe na Turkey o tata anyị na-ekwu okwu Alahnkash million money enwego ọfisi ọ dịghị kọntrị ịma nwata na ogbo mgbamgba ike akọlụ gị ije ojelu n'okwu my brother ị ga-ekwete obido wee libe ego isi na ọ bụ onye ọgwụ ego obido wee mebe ife ego ịgbọba ya onye ọgwụ ego mana mgbe ọ na-ata afụfụ ịkpọrọ ya onye ọgwụ ego aka na-eme ọgụ ka izizi na Ebonyi steeti ka mụ na-ekwu ojimoto eme ọgụ ojimoto emela ogbenye ọgụ Alahnkash million money onye nnukwu ego na Ebonyi steeti akụ enwe ebe nke izizi na Turkey onye nwele gị nwere ife oyima akụ enwe ebe ọ bụrụ na ị nwee ego ka m jụọ gị ị ga-eri nwe ego ka Alahnkash million money ọ bụrụ na ịkpata ego
inwe ego ị ga-emenwu ka Alahnkash money ị ga-emenwu ife ọ na-eme ị ga-emenwu ife ọ na-eme ụfọdụ ndị ka o bunyelu moto ụfọdụ ndị ka ọ lụọlụ ụlọ ụfọdụ ndị ka ọ na-azụ n'akwụkwọ akụ enwe ebe nke izizi n'iza maka ife niile ijele n'ụkwụ maka iji ijele wee kpata ego onye amụma egwu na-agụ ata na-akpọ gị ego na-eji ije na Ebonyi steeti oniye ego na-eji ije na Ebonyi steeti ego na-eji ije na Turkey ego na-eji ije na Ebonyi steeti ego na-eji ije ego onye na-eji ije ego na-eji ije na Ebonyi steeti ego na-eji ije oniye ego na-eji ije na Turkey Alahnkash million money ego na-eji ije na Turkey akụ enwe ebe ego na-eji ije na Turkey oji moto eme ọgụ ego na-eji ije na Turkey yeye ịgba madagbago n'une n'ụwa m Alahnkash daalụ ochen ayi Alahnkash Group of Company Limited ọgwa gị bụ CEO The Level Global Venture Limited Important Exporter onye nnukwu ego Alahnkash ọgwa gị bụ CEO Alahnkash & Co Property Real Estate Developers Limited ọgwa gị bụ CEO BML Hotel and Suites Limited ọgwa gị bụ CEO F&K Fashion Rosary Alahnkash n'ichizugo Alahnkash n'ichizugo ugo gbuzue ọchake ka mkpọbụzụ kpụrụ Alahnkash nna mụrụ Alahnkash na ọmụrụ ototo nwa nna mụrụ Alahnkash na ọgụlụ akwụkwọ wee bụrụ na onye nkụzi onye ka mụ na-ekwu Mr. Nweke Nicholas onye ma echi ife niile ịkụziri akwụkwọ fa na-eme ọfụma ịmalụ ya ka nye ke na-adị adị ọra mma nne mụrụ Alahnkash ezi nwaanyị dogo olibe na-emụrụ nwa ka nwa Mrs. Nweke Chinyelu n'ọbụkụzi onye nkụzi Nnezulọla dogo olibe na nwa ga-ebu nwa ka nwa ị na-anụ Alahnkash obodo anụgo onu gị obodo anụgo onu gị obodo anụgo onu gị ife na-eme ka eji n'onu gị Alahnkash obodo anụgo onu gị obodo anụgo onu gị obodo anụgo onu gị ife na-eme ka eji n'onu gị Alahnkash esimuke na-ezu ọnyịnya odegwu oji dị ebube
etela oshukwu elo m onye a na-ekwu okwu ya na ọ bụ nnukwute mmọnwụ Donhilo ka mụ na-ekwu CEO Donhilo Exchange Odegwu Donhilo Exchange Odegwu n'ịbagokwe mmọnwụ a na-ama aka ebulu m ịgba wee jebe na Lidi Secondary School na Abakaliki onye a na-ekwu okwu ya na ọ bụzi principal Mr. Goodluck Okechukwu ụnata Alahnkash si m kene gị n'imere ọfụma ọ si m jebe Cyprus ka m kwudo odegwu Shednak ọdịnaka nweke ka m na-ekwu okwu ya nwanne ya ọfụrụ n'anya ọ bụzie na onye Money man na Cyprus. ọgaranya nwere obi eji eri Money ego man na Cyprus. n'ịkaliga egwu nnu Money man na Cyprus. ka ị na-ekwu okwu Money ya man na Cyprus. Alahnkash si m kene ọnyị ya ịmara onye m na-ekwu Kirianụ Olise Emeka ka mụ na-ekwu okwu ya obele nwa n'ọkpọsị ịza na Abakaliki ka nje ebe n'ụtọ gị ka m kwudo odegwu onye ka mụ na-ekwu Odu Austin Obinna Dama Test na Turkey oke nwa na Igbuzo odegwu CEO Bro Dama Test Global Limited Dama Test na Turkey N'ebu nnekwute mmanwụ. odegwu ejiji ebube N'ebu nnekwute oke mmanwụ. nwa ejiji ebube na Turkey N'ebu nnekwute mmanwụ. onye nwere gị na onwere mmadụ N'ebu nnekwute mmanwụ. ka mkpọba odegwu jele Turkey bute ego Timothy Weze n'ibe onye nkụ Alab Money na Turkey onye a na-ekwu na onwere ife CEO TN Ajulas Limited Alab Money na Turkey N'enwere ife. odegwu jele Turkey bute ike N'enwere ife. Alab Money gbasiri ikenu N'enwere ife. onye nnukwu ego na Turkey N'enwere ife. Alahnkash si m kene gị husband material onye nwe egwu na-agwa gị odegwu na Portugal ototo ụmụ ejiji ebube daalụ ezeomogo na Portugal ototo nwa wanụ n'ọlụ n'Imo steeti aka na-egbo mba wanụ n'ụmụzike n'ọlụ gedi n'Imo steeti odegwu na Portugal Odogwu n'ebu nnekwute ike. nnukwu mmọnwụ na Portugal Odogwu n'ebu nnekwute ike. ife niile ka ị na-eme Odogwu n'ebu nnekwute ike. ike amaozi ka iji eje nnụnụ Odogwu n'ebu nnekwute ike. ka njebezie nna Turkey ka m kwudo odegwu onye ka mụ na-ekwu eze mmụọ na Turkey Chipris na Turkey ike mefu na nweke gị ka mụ na-ekwu Chipris na Turkey Odogwu eji malụ mba. ịmalụ Chipris na Turkey Odogwu eji malụ ụna mba. malụ Chipris na Turkey Odogwu eji malụ ụna mba. malụ Chipris na Turkey Odogwu eji malụ mba.
Alahnkash si mụ jebe njaba ka nje zute odegwu ejide ebube Chukwuemeka Kingsley Chinedu odegwu na USA nwa Chinyelu odegwu enyi ọha wan na amụcha na njaba n'Ọlụ n'Imo steeti ịmalụ ya ka nje zute ezu ọnyịnya odegwu jele tọka ibute ike Sonto Chukwueze onye na-ekwu nwere ife ọ na-eme na Tokyo Money Man na Tokyo n'ịbụ ototo nwa Money Man na Tokyo. Money Man na Tokyo Money Man na Tokyo. Money Man na Tokyo Money Man na Tokyo. Money Man na Tokyo Money Man na Tokyo. Igba mejebenu ka njekwudo odegwu onye ka mụ na-ekwu oyi Ambassador Dr. Kelso Chairman DSF of Company Limited ka mụ na-ekwu okwu Dr. n'Igbo odegwu Dr. n'Igbo odogwu. Dr. n'Igbo odegwu Dr. n'Igbo odogwu. Kanje kene son of man odegwu ejide ebube odegwu na Belgium son of man na-ekaliga egwu odegwu jele Belgium bute ike oyimo son of man Son of man. oyimo son of man Son of man. oyimo son of man Son of man na Belgium. egwu mejebe no Turkey ka nje kwudo n'odegwu onye ka mụ na-ekwuzinu Wisdom King Akọnụ na Turkey onye nwere gị na onwere ife Akọnụ odegwu karịsịa Akọnụ odogwu karịsịa. Akọnụ odegwu karịsịa Akọnụ odogwu karịsịa. ka nje zute odegwu ejide ebube ọkwa ị na-anụo onye ka mụ na-ekwu mmụọ oke Ifeanyị gị ka mụ na-ekwu nụ Osaka worldwide ego gị nọ gbasiri ike n'ịgba ka elizi ka nje kene eziokwu aka ya Shola Adeus ka mụ na-ekwu okwu ya Chairman Chelem Group of Company Limited ka nje kene onye ọka ikpe Barrister ka na-ekwu okwu ya Wilfred Ogbonna Igbo onye nnukwu ego Alahnkash si mụ kene gị n'ịmala isi na-eme ka nje ekene last born ọgwa gị bụ personal manager Alahnkash ọ si mụ kene gị n'ihi na-eme ọfụma ka nje zute ndị nnukwu ego ndị gbara akụ na nwa DML Committee of Friends Worldwide unu so n'odegwu ndị ọma anyị jeje ndị ọma anyị jeje mba Ndị ọma anyị jeje mba. ndị gbara akụ na nwa Ndị gbara akụ na nwa. ndị karịsịa odegwu Ndị ọma anyị jeje mba. unu so n'ife a na-eme Ndị gbara akụ na nwa.
Mata Day Wire Singers na Abakaliki. Alahnkash si m oke n'ụlọ ife niile na-azụ Alahnkash afịa ọ si m oke n'ụlọ ụnụ akaligo egwu ụnụ akaligo egwu amara seriwe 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 Alahnkash obodo anụgo onu gị obodo anụgo onu gị obodo anụgo onu gị ife na-eme ka eti n'onu gị Alahnkash obodo anụgo onu gị obodo anụgo onu gị obodo anụgo onu gị ife na-eme ka eti n'onu gị